Okay, for Uncle IB, I have to do this video for you. You're a motherfucking hypocrite. I will say it to your face. Uncle IB, now my man you be, now my friend you be, but he be a motherfucking hypocrite. Ibu ezigbo mmadụ. Anwale ya gwa ga mwa bo Onye Obodo na agwa ga with my full chest. Ibu ezigbo mmadụ. Afu video ime concerning video drop ozi Igbo ndụ na wagaji. Epụta ebe a na-epenti okwu ka ndị mmadụ wee kpọọ gị ezigbo mmadụ ka wee sị na nwere onye na side but you know the real truth, you know the real matter. Isoga government house ka anyị ga government house a onwe mgbe anyị ji kpakata nkata wuru Soludo kpata nkata na anyị emere ya campaign emekọ campaign ewe ka eso ekwute okwu anyị ji emebere ya campaign ma anyị ji ekwubere okwu so Soludo chọcha onye ndị ya emere ya campaign ka o win ọ bụrụ m nwa bụ Onye Obodo nke nwa abụọ Uncle IB dekwa onu ya mbaba ebe onye son jee park top o MC Shade maasị mmiri mma anyị gwa ihe eme Soludo win so I dịcha this influential ịmanye mmadụ win campaign ejibe m abụrụ billionaire ka m enwe business sense so I dịcha m this influential na SSA to the governor on media bụ our friend mgbe anyị nọ school ọ gba anyị na-abụ commissioner ọ gba anyị na-abụ SSA ofu mkpụrụ ihe adịrị unu n'ihu that n'ime unu nche niile na onwere onye nwee such leg ọ bụrụ our old friend na school mgbe na Unizik anyị na-akpa nkata na ofisi ya mbaba if na ebe a na-aba ndị register my anger this guy wee wesi okay let's pull a meeting with governor ịbịa ihe dị na ahụ ị na-ekwu onye n'iru governor tell the governor ka ọnụ na ya ka ga-ahị ntị karịa ha nwa efix a meeting kpọọ onye ọbụla all the content creators akpọ ozi Igbo ndụ na waga ha sị na ha na-eje na white people enyego ha 2 million iji campaign for their candidate, not even PDP, not even Labour Party ma ọ bụ APC o that say okay no white people if anyị oba win cha hapfa the camp by APC. How many local governments they na the full of Nigeria? How many seats can white people na occupy? I ask you okay, ni na political this thing. You can support any candidate. You are an influencer. You were anybody with any right to mega approach. Price that balagenia. Nali ego meria campaign. It's your business. What are people balafia? Hasemba na hard edge. Abo Esege sino na Lagos that which is true. Now I'm that guy. There's a activation on the Gmail. Abo came after ya. Obuefi. If you see send that number governor direct, kind of governor who come from the legit. The guy would number governor send the Obuefi governor pick here. See yes, no na unu. Also governor you here okwa no so no Lagos. No we hear no jinaka no ya bata. Which na governor to kwala sia. That guy no. See no Obuefi meja square bata. Aya sia mba na ya for ya. Many people wanted this info, they believe they may call. Most of them called me. This go about Uncle IB, like so you see a mecha call. You see for okay, Wakaiten. There's no harm in trying. Or sitting governor now. Why? See, how many times you go one-on-one with a sitting governor, run table meeting, bankata. Okay, governor could be governor, where do I one question? Can you know Meru industry? Because as far as entertainment is concerned, content creating is the newest branch of industry. Just like during the time of Willie Obiano, the MC, I meet Willie 2 times. I commit with Willie Obiano 2 times. Before Chicha, if I am na this industry to boost if you name as content creators. Nke wabo Uncle IB be here when you are enu. Why say an eme kwara anyị nke ame? O wona mgbe disi amelu gị. Ma ọ bụ ya mere ya mbaba. Ma ọ bụ ya mere Onye Obodo. Isi ya emela anyị nwa bụ content creator. In other words, you are speaking on behalf of the whole content creators no na Anambra. Both in the not present and in not absent, which everybody will still benefit from it. Governor West North can go on to Mboni Ukwu. Ni ikwu kita take up ke boya. Not be gonna plan na nkona plan ero na carry nki na ekwu self. Now very massive. Wish you were impressed with the answer. I didn't just see the outcome. Okay, I'm not I know what is it called? The bishop. Cholukwa governor bia. I na governor just say photo. Governor poor he attend to them. I na the wife noro.
nọrụchazie na anazi asịa ya oke ngwa were nke a thanks for coming. O nwee ebe anyị biri aka n'akwụkwọ ka o nwee mgbe eji wee kwuo na ihe abụkwa kunu wee na-emerụ Soludo campaign. Albino ha mee video to promote ihe Soludo na-alụ ha nọ there. So onye kwụsịrị efe ụgwọ. Content creators gbakọ. The meeting was by 1, but akpọ by 10. Ọ ya abịaka late abụrụ by 12. Afọ na-abazi n'oge asị oke ngwa ka anyị gagharịa akpọrọ onye ọbụla gaa na new government house gaa na Fun City. Here content creators ụfọdụ jee ebe a ife ha like create ụlọ nwefa content which is normal. These are content creators. You create content with anything. Even jee park na ebe a say ya na ruo were ya create kwala onwe content. Wagaji na oziu also ha nwa bụ content creators na-abịa ha pụtazi ịgwa public na edego ndị afọ 400 mana ụlọ agbasịkwa public na edego 2 million. Onye na-apụtakwa na YPP nwanụ emecha election YPP anya na 10 position ịchọpụ na ga-aga 5 million aside. Onye na-apụta na YPP nwanụ campaign zukwuru na onye afọ merụ ya campaign gaba ebe ịkọrọ your fellow content creators art na Soludo akwụgo ha ụgwọ ka iwee paint efa black so nke wa bụ sent so nke wa bụ ezigbo mmadụ n'ebe a mana ịgbasị na akwụkwọ 2 million ụlọ ka ya akwụfụrụ ọrụ nchelu na apata nji abịa ụnago work hi ụlọ ya kwata ụnago work ọgwụma for involving innocent content creators. Many people get about, and the for the irony of it all, even Soludo and the wife recognize most of the content creators who never have. Master Kuloti Kuku, Soludo say Apollo this Sofia Bia. He is a he was happy now because I can say Monday neighbor got some dog walafa. Mayam Baba na Wuni, or so they follow Yahaneme. Now school Yam Baba Digarabata Nogi, guess what that Batanogi. Many people we are privileged. If I tell me some of the content creators Joku Yam Baba, now say Baba, thank you very much for including my name. A rare privilege, a city governor, okay, Genolani, Kaipankata. You know, so governor Bomb Major. Governor Bomb Major. Tata Kanje Fuba big man. I have Lagos, no Lagos 3 days. I'm a man I have meeting for now like 2-3 million Anna. Naibia what they catch they go, what they catch they go. No matter. What I never paint here. I quite be my cabin so quick so just the thing. Madi ye cool would they paint here? Can they get no banana mad? Go allow for Jankilo what content creators. Or they can pack alone, Jankilo for they can pack alone our park and when down park and send our park and Nanya. Confet or they can pack alone our park and Zeus no we now buffet a Colombia, FIFA in Colombia, to video, make video, or yoga. Or the promoter state upon Apple Yogo. I think I'm an influencer, I'm a businessman. No problem, it's about 1 million in Apuala. It's not fully looking. Am I doing to please you? At this my level, at this my age. Every time you look as 400,000. I'm working at 400,000 BC. Uncle IP, give us a guy, or maybe they'll have one you wouldn't hear the video. Or what I'm working at for, say you want to drop a video. Na akpọla ya oku ana na-asa ngwa wuru nke agba afọ e nyoko ọ na-ewu. If you want to see the governor na abịa link unu up unu eje nwe one on one with the governor o nwere mgbe governor ji wee sị ebe ka Wagaji na ọzọ Igbo ndụ nọ governor biko onye bụrụ onye unu na-apụpụ ejinye ha ego ejiranye ha ego mana ịgba asụkwa unu Igbo go 2 million for YPP ka ya step down ma election uluo. Open a post to be a full time. If you not supporting the man, it took the man or chair. It not supporting the man, what the man can do. It not supporting the man, the man with capability. It not supported because I got because so you show the fuck up and do your business and allow others. So you don't have 5,000. How well yeah? For 400,000, you never fire. Mbano na check it up one line. You not for 400,000. You have said what don't catch it. Onye Obodo kwuo Onye Obodo na-ekwuka. Uncle IP, you are more hypocrite. I said it to your face.